anyị bịara ikelunu anyị bịara ikelunu unu anọla ya anyị bịara ikelunu anyị bịara ikelunu unu anọla ya anyị bịara ikelunu mbachi mere ezewo anyị bịara ikelunu unu anọla ya anyị bịara ikelunu anyị bịara ikelunu unu anọla ya anyị na-ekele our president Sir Goodluck Ebele Jonathan aka na-achị Nigeria. Anyị na-agakwa n'ihu na-ekele His Excellency Chief D.A. Orji, our Executive Governor Abia State. Anyị na-agakwa n'ihu na-ekele onye isi anyị bụ Sir Cyprian Nwankwo, our Honorable Patron of Omihedegwu Cultural Groups of Okwangwa Youth for Positive Change. Okoma Ijejemba. Anyị na-ekele ndị eze ndị amara amara na Abia State. Onye dịka His Royal Majesty Eze S.N. Njoku JP, Ezudotu of Amasoto Autonomous Community. Anyị na-agakwa n'ihu na-ekele our Senator, Honorable Senator Nkechi Nwok, nwanyị ọma Ijejemba, our Federal Constituency Abia Central. O nwekwara ụmụ nwanyị ndị ọzọ ndị Ijejemba ndị dịka Honorable Chief Mrs. Blessing Nwagba, Honorable Member Abia State House of Assembly. Anyị na-agakwa n'ihu na-ekele Chief Mrs. Baby Chibundu Nnoha Wan of Ụmụngasị. Anyị bịara ikele unu anyị bịara ikele unu unu anọla ya anyị bịara ikele unu anyị bịara ikele unu unu anọla ya. Anyị na-ekele ụmụada Ụkọngwa na-agakwa n'ihu na-ekelekwa ndị Ụkọngwa Youth for Positive Change. Anyị na-ekelekwa our Honorable Patron too, Honorable Christian Kamalu, former chairman Osisioma Ngwa Local Government. Anyị na-agakwa n'ihu na-ekele ndị youth Ejejemba ndị dịka ndị Old Amasoto Autonomous Youth n'Osisioma Ngwa Local Government. Anyị na-agakwa n'ihu na-ekele Honorable Imazubike, Coordinator Okongwa Youth for Positive Change. Anyị na-agakwa n'ihu na-ekele High Chief Benson Nwampa Akurulo one of Ụmụngasị. Anyị na-agakwa n'ihu na-ekele Nze Jerry Nwampa Enyoha one of Ụmụngasị. Anyị na-agakwa n'ihu na-ekele Chief Udodiri Sunday Omiudo one of Eziama. Anyị na-asị unu ekele dịrị unu. Ndewo.